Toka. Ogala. Ebi ga akoma kanti aka ga atọ gị na ntị m. Obi n'igwe ga-abara m ọgụ lekwa madị m ekwuli ụka. Nwa ogbodo dị ka m nụ. Achọmokwu. Emi ya dị ka achọmokwu. Nonsense. Bịa ka ọ ma kanti. Ị ga-akụrụ with low. Nwa ya mma. Biko, onye kuma ka wee kpọọ gị ebe a. Ịma since yesterday ka m nọ na-eche gị mana ị bịara. Then nkwado ka m na-akwado ịpụ kịta mgbe nka a na-akpọ aka na gị chọrọ ebe ụlọ gị nwa. Oche ka m nwere obere ohere a nwere wee yọọ gị. Biko enwela iwe maka ihe mere etiti gị na nwanne m nwoke. O ya ka kuma ka wee kpọọ gị biko. Gbaghara. Agwa. Eziokwu ka m na-agwa gị. That boy isi nọ nwanne nwoke. Maka chukwu ọbụna ọbụrụ ofufe ma m bịazi ebe ọzọ maka na ahụ m isi na mama m tozu okwu n'ụlọ ọzọ mana ọ maka respect nwe ebe ị nọ ka m ji wee ka nọ ebe a nwa m edebe n'ụlọ nye nri bịa na-agụ bulu mmanya nwunye gị dọbalụ m ka nwa bulie na-akpalichie n'aka for what? Ọbụna ọbụrụ na nnọ in a very good mood that day ihe m ga-eme aka m isili ezigbo ofe ọ na-ama nlisinwu Ihe mebụ na ya bụ nwanne m nwoke abụọ mfa nnaka gị ka ọ na-eme nsogbu. Otu a ka o si akparị onye ọbụla ọ fụrụ ihe ara ndị ya. O jee n'ụlọ ọrụ, otu a ka anyị na ndị na-arụ ụmụ ọrụ si ese okwu both from manager to the cleaner, from the cleaner to the cook now the hotel. Otu a ka o si ese arụ okwu with them. To the extent, ya na-ewe dị iwe sị na m akpọghị aga ebe m na-ere moto na my car stand. Awakwanye ama echekwanyere eji ka ọ chụsịara gị customers. Mana ona this boy does it mean no kale ife ya agwa m okwu ịkpọta this boy no bịa na gwe okwu kwe na ebe ọ bịa bụ township no nọọsụ na village o wepụ that mentality in the village welu mentality in the township itinye ya n'isi eme ka ụmụazị biko gbaghara ke ife mee na ịma nluzu ego ya na-eluzu ego ebe ije kpọrọ nka mmadụ aje kponye na hotel si bụrụ supervisor mmadụ na-etaba hotel ịmara ụdị ego ị na-eme ka ebe a before ije kpọrọ nka mmadụ isi na village n'idi ịkpọsagodo n'ụlọ mkpọsi ya n'ụlọ zụọ ya nri tinye mentality tinye good thinking good reasoning n'isi ịkpọrọ ya kpọje na hotel ka ọ na-ele ebe a na-eme gịnị na-akọsụlụ gị problem with ndị mmadụ. Then yesterday oge m batara wee nụ ife mere mụ na my wife kpacha I believe by now isi ajụghị ya oyi biko mma akpụ ya na ka ọ yọọ gị biko nọ give and forget please biko gbaghara ewe n'iwe nọ mụ na gị dịpụkwa na mma onye afọ onye mụ na gị matara ọ bụrụ oge ha ga-adasi were mụ na gị na-abịa nọ Okoso onye ahụ onye bịa here. Na-akpọ gị na-ajụ m onye ahụ bụ onye mahụzụ my voice. Enwere iwe amaghị m na ị ka ya ama mgbe ị kwadochara n'okotoshi ogo na ya na-adaje gị kpokpokpokpo eche m iru n'ọfịs ma m na ị ka na nga. I want you to apologize to this lady. I'm pardon me in your ear. Do that now. To her? Oh! I will do well. You man both for those who say like this. My name is otherwise. What can I get blame? Anybody in my shoe would do the same. Yes. I got an apple mad in which is your able mat. Baba, I can then expect that person to be happy.
But nevertheless, told Oshiridi, I am very, very sorry. Told him she was joking. Thank you. Okoso, that is not what I sent you to do. I went back, I'm going back in here. The point is to give your people here, not to me. I don't know. Ishogurugi. Now go media no anobole dia afọ. No need to your biko nke The question your biko eba. Oh, awu kunka. Ukunka adoreba. Kamu age ma apologize to. Na mere gini. For what? Na mmadụ bịara nga mmadụ. Ị ga-ebe mmadụ enwere procedure a na-eje ihe. You don't eat because you want to eat. No, be mmadụ gị rie ka iri gbuo onye ahụ. Ma ka iri daga somebody's resource. She came here nye mmanya ya nkwasa na-achị ịṅụ daga your resource and your bank na-achị ịṅụ go bankrupt. Then I have to ask her, nne m nwụlalo. Somebody like you bịa nga tụọ ọjị alligator pepe ma ọ bụ bitter cola ma ọ bụ ọjị Igbo. A na-ebute bọtụlụ ya dị ka nga a na-agba nkwụ. Why would I apologize to her? No man, no one. No Jesus Christ. No Emmanuel. You don't provoke Okoso. You are provoking me. Okoso, I'm very different from Naya. Okosi nwa put the away na pe the back. Okoso. Onye buo yi buje no if on na yo Chineke na do something new in my life. Man every na good do yi bu shall be permanent. All that permanent na do Okoso. When na ba. That when you tell him what you dey guitar no one. Mo abuti for make na be nka. Mbugo la ko to dey gbere national anthem. Ide ba dey no. Okoso nyasa na anya. I guess you want to rise up and praise the Lord because no you will anywhere. Okoso I guess you know to shout hallelujah because not that but I need to know Okoso by the time I give you with you with that I but you know what do Okoso? Okoso but you know what do Okoso? Okoso but you know what do? Ken buru wanne bell. Ken buru wanne bell. Imecha ịga bịa ọzọ n'elu ụwa mere m gịnị n'ụwa ọ bụ gịnị ka m mere eji amịrị m mma ọgwụ ego imecha ịga bịa ọzọ n'elu ụwa maka Chineke hụrụ m n'anya nkịta na-agbụ ụja adịghị ata arụ imecha ị ga-abịa ọzọ n'elu ụwa maka Chineke hụrụ m n'anya ọkwa ego akara aka m ka eji chọrọ iji mma m okwu imecha ga-abịa ọzọ ọ bụ gbamgbam tọsọmbọrị ya kwa nne ji mụ na ya na-abụ agwagịna nwanne gị nwoke enwere isi onye enwere isi you need to take him back to the village where you brought him from. Nye onye nne ji mụ na ya na-agụ ofu nna m. Madam run na village Cambish. Now kind this one is diluted. This one can buy na bread. Set up pana. Ebadin. The Bokoso Gani Ziga Moki with Remaya. In a name, with a Gania, Ogana Yabala with the Mike Kefarafu. Ishikule Band or a boss. Thunder Bobo on point generation. Catapani would break what Piaranganya, a carrot of Golem. Are you stupid? What am I bag? You respect Nantoge. No, you didn't go children. Do I look like a small child to you? He can beg you in that manner. Because if a white tail you no my how many times have I wanted you to stop sending me on errand? That I'm not a baby. If you want to message anybody, there are small hotel. You call any of them. Don't send me on errand. I won't want you to. Chono there. Give me make miss. How dare you challenge my orders? Eh? And when you make miss, and I try you brought it up and I brought it down. Eh? Who are you? Who born you? Eh? Today? But sometimes I imagine with me on Noga.
Because Eddie, so you like a home training. You get your nose out, teacher. Go. How dare you? We know English. We know English. No, you slapped me. You slapped me. You slapped me. So, all plan nonsense. all of you gathered to fight me. The supervisor. One no young hotel. Unu baka aka kunu buo makwanne. Unu buzie mka one no wine. Take their over everything not here. Or good at work. I know this is the handwork of Monica. Otro ke gon ke haka. Mana good at work. Okwa mwa. Monica gi leta ya ti go mo shin sha ha. How will they do more? Now hotel one them. Hotel e jira karaka kwota shi ma karaka. Unu no na village atahu. Assisting the one here mo handicap. Mbesi here because she finally think no go I work with her. Yes, John. Don't worry. Okwa's a manager. You will soon be damaged. I will damage you, they promise. Damage you physically, I work. I will follow you spiritually. I work spiritually. You know what's up. Just go and ask her. I'm going to need it. Don't worry. We'll let somebody back. So he na chima mama ina chiko mbawu na mkari ko baka dele watakiri na amahe boshi na amahe beshi nwete ego hotel ona ahụ ya ko me kurukushi mgbashi nkiti. Is that what you are trying to tell me? That I wouldn't have reacted. Maybe by the time mama can't me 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 na hanna maka na mu ela ha je say for their son ogudu kwa work you have better go and give them very thorough warning. The next time they will try that nonsense, make us see the kind of person I am. I'm not watching it name doesn't mean I don't know my rights. Keep a gun up, as if I'm very hot. See, I would man not help. I am not useless. When you're actually the useless, let that person be. As for me, I cannot be useless. Oh, yeah, indirectly, in a form one, I'm the useless. Because sometimes someone big a quota. On that doesn't come. Kagasi no wunne. Okoso bone ka mporo gị. I mere ike gwa m okwu otu ọbụla adịghị mma o. I mere ike ikwu ihe ọbụla adịghị, i mere ike ịkpọsịsị rubbish ọbụla adịghị mma na-agbọsịsị ọnụ gị. Mana ka m gwazie gị nke bụ eziokwu. Ifuru n'ụmụ na ifuru kịta anụ, ị na-aba n'ụlọ a kịta anụ as you're going inside there, pack all your belongings and get out of my house. Kwụrụ chance agba gị na baa n'ime ụlọ na kpọkọ ihe dị n'ime ụlọ abụ nke gị si n'ime ụlọ apụọ. Ochegbuo m na Okori abịaghị ahịa. Ochegbuo dem, hey, he send the alarm to the Sahara Desert. Ewegala m n'ọkụ Abyss, ebe m shilowa, let me go back to the Abyss. I came from somewhere. Sending me away from your house does not mean that I am not being them. I know you are not acting with your eyes. Here we have what I want, here we have right there, so I am not surprised. It's going to be sing up or some water. I'm a one leader. The one name Mama, I brought one name now forget. The same pay brother name, the mama pay uncle man. Yeah, you should go na brother and poor. There's no problem. Okoso. There's no problem. Okoso. There's no problem. Okoso. All it will be very easy. All it will be very easy to insult anybody, begging man. But I must let you know that it's not easy for me to find a true love. One you today, we're all on pay and sign out a guarantee on a bank. We will go to that hotel. Make a hotel for good 5 years before you go on a bank. We're going to a hotel. Only in a village, the same woman gave me the source of making that money to earn all I also. Is it from Cotonou or Webe or Cote d'Ivoire or Webe or what began with a as a billion of blood? You prove so the Bataka the same family. Only you not to know because of you.
program maka gị nwoke so jee ụlọ outside zụrụ ana ebe ọzọ nwa my own living house diọkpara mbesi gị n'obi nna m Okoso you cause me a problem nsi na be nna m wee pụọ ọlọmọ the first born of that family hapụrụ gị ana gụrụ ana outside rụọ my own living home which I'm not supposed to leave my father's compound Okoso because of you Chineke na-agakwu gị ụgwọ I have nothing to tell you about this. Onyango, get Bangoba, get very Namapa, just allow for Macana Fragum, oh, come kind of more. You make a more, you make a more, you make a more, would come. Yeah, I love you. It's my neighbor. You won, yeah? How many years do not do motor? Yeah, you here before Canada, Lord, you got a no even new cotton mountain. I'm ready to go. Okay, you make a stop. You make a oh, again, would I go? Oh, when I get with you make them. You make them. You make them. You make them. Kau cuma tak kamu apa nungguin? Bosan lagi pakai ego. Dia gak bisa begini video. Cuma tak kamu itu. Papa. Kiki papa kan wagong. Papa. Hidup gempa. Nna ya ogini. Nna ya ogini. Onye wu nne gị ogini. Papa, nna ya ogini. So aga m alọtazi n'ụlọ m ọzọ. Ị chọrọ plan gị ka m nwee ebe. Agadi m anwụ. Read my lips. Ilikuwa ni hime dia. Ina ajum. Iseme je bodu. Yakana buka jema yemedi. Okoso. Akụkọ anyị kọrọ kịta onwe ka ọ dị m. Aghọtadị m ihe na-akọ akọ. Biko, ihe m chọrọ ịjụ gị bụ ndị ambrobas a mewu na atak. Ọ tupu ịpụta n'ụlọ ka emega atak ka ọ ịbanyego na bọs ka ọ ịpụta na bọs. Kedu akụkọ onwe ka ọ dị m adị n'anya? Nwere otu ọ dị ga-adị n'anya. Onwe ka ọ dị m adị. Ọ tupu egwu ala ililie m. Ọ mgbe ha mere m atak. What is your problem, mama self? Na nwa gị shiri iji ụzọ ije lọta na ndụ ị kwesịrị ụgbọ ihe kwesịrị n'ụgbọ na-eti mkpu agba egwu eme ka ụmụ nwaanyị Igbo udo nwaanyị Igbo pụziri na-aza nwaanyị Cameroon gị gba egwu kelee Chineke na nwa gị lọtara na ndụ sị na agwa gị na anara na ndị oshi rọbụrụ m na kọrọcha m every damn thing m ji ọ ndị mmadụ ka m yọrọ anyị otu ka m beziri wụrụ bani ala na road nata ego wụ na m jiri lọtawa here that I was left with nothing kelee Chineke on my behalf gị nọrọ ga-agba m crossroad question. Not that I'm not doing here. Oh, yeah, the summary of everything. Hey, Chukwaju. What are the meaning? I call yaw. In a comfortama. Why you might not call? Eh? Because my hair kaino. Oboya na kokito ba uro. Make any sense? Killing kem kuluba na make sense to you. Or one am batara nando. Ko one ando shin robrum. Which of them that does not make a sense to you? Gwam. Mazi mi yemmeku mana Chineke. Thank God na ebata within ndụ gị. So Chineke ma nke bụ eziokwu na nke bụ okwu asị mama. Mana biko ke maka brother na nwunye. Ama m na road chafa. Trust me now. I gave them fire to fire. Emere m ha tai nya agbaigala m ha film ha kiri. I dealt with them.
enyere m hia ọkụ na ọkụ aja lara aja ntụ lara ntụ mụnwa ka mmadụ ga-eji egwu upe ama m onye bụ ọkwa fire for fire Omekanne. ekwetere m inye ha fire for fire nsogbu adịghị mana ọkwa n'isi gị akụfechakwa ọ dara awụ mebe nnọọ ihe ị chọrọ imecha ya nwanne gị nwoke mee nke ya gịnị ka ọ ga-eme gịnị ka my brother ga-eme m that a full grown adult like him gara na mba gaga lụta nwaanyị kpọbata n'ụlọ nwunye ya atọnụzie ya were maka na ọka m gara n'ụlọ ọka m mana my brother has been living on that woman has caged my brother in the bottle. The kind of love on a preach here, that is the kind of love that will intoxicate him. He turned my brother into a toy. What took ages is remote control. Honey. Oh, one day Mukana Garisi. Mama, could you imagine that? One day Monica Peranulo being I go over school. If we three no go le Monica will the young one wife for school fees. Ego was reading Mula about a Kubara go to Kubara Mot. Mwekwe got now say, if that money is not enough, Pukweka can you quote more? Or Brokwich gave Ahona. I am telling you the honestly speaking. Mama, in Kebazri Mishigari, in a hotel, everyone in Moket near him, come now wrong. Could you imagine that the whole staff in that hotel won a family in Kenwaika? Hey. The general manager, Mwajoparane. Accountant, go. All the receptionists, then in na reception, Hani lewo, omo 1 year, Ndike Indika Alorono, na side Enugu. Hanile keep what you hear. The whole staff narunga, the only person who wonye banonga, wonya osa, kenaruna, onye mama wonye kugidi hanko, wonye be, naruna gate. That is the only person who outside, even onye can self, eko you gonna raho. Manandi cause only before 1 hour, and you know na salary. Onye here, ya jidego, I got them account because they have turned it to a family business. Chekwara. Get some banket. Chekwara. Ihe na-ekwuta eziokwu. I am telling you the fact, Mama. You know I cannot lie to you. Hey. Aga kwa banketi na nka o. Aga ma banketi na nka cha. Ele yo. Ana pia karimoto isi o mebiri ya. Aga mo kwa yeme na nka banketi. I will go back for him. He cannot. That woman cannot kill my brother for me. You know not for me. I can after the one name work. Omenko mekonya nwa mama Cameroon ka ga pụtazi nwa ya etinye na bottle nwa mama ya wa agụ kwesịrị pụta ya ati aka agụ ordinary speculation na amade bag na gachite ya na achagharị mụrụ onye gecha ọda ọmụna ha. Don't tell me that rubbish. I don't want to listen to that nonsense. Okoso must bring that money he collected from your drawer. Don't tell me that nonsense. I will handle it. Will you handle what? Are you mad? He took money from you last week. He still took money from you again. You still you handle. What are you going to handle? Are you crazy? Security! Receptionist! Come! Who is there? Hey!
All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.